Hello everyone, this is an interview session with Ajofia Nnewi, the person behind the great Ajofia Masquerade. In this video, he talked about his journey, how he started his Ajofia Masquerade, his unique music with deep meanings and Igbo proverbs. He talked about how unique his masquerade is, how he got involved in Things Fall Apart, how he has traveled around the world, and how he has influenced masquerading and taken it to the next level with his unique style. Stay tuned here and don't go anywhere. He has so many advice to give to people, especially those that are going into masquerading, and most especially the youth of today. Ndewo. Biko gwakena anyị ife eji mara. Asụka ife agụ mana Angus ka a na-akpọkarị. Angus. Mana ọrụkwa ife agụ asụka ife agụ mana ọ ịkpọ Angus abịa mata ife na-ekwu mana ọrụkwa afam ife agụ Asụka Michael. Ndewo. All right. Biko ka ịgwakena anyị maka Ajofia Nnewi. Ajofia ebido na nwata 1981 ịsọpụrụ ndị ọzọ ebe achọrọ ya na-agwụ mbido na-agwụ joko ọzọ ebugo lụọ na-agwụ ịghọtana ọzọ ebu na na-ekwu ife ya nwe bụ ụzọ bata na Nnewi ịzọ ka na-akpọ ya ana-emezi Ajofia bidozie 81 ha nwe bụsobezie m agha mana ọzụzọ ha nọ na ndị bụ godfather si ha bụ Ọzọgbo ndị mgbe na mmiri chukwu so Ọzọgbo na-agwa ibe yi na ha ya na emeziere m nzukọ gị mana Ọzọgbo ma nne ebe dị iche iche ebe ọ na anyị jekwa ụkwasịrị anya na achọrọ anyị na-achọrọ dị nta mgbe ezi n'ibito ụzọ bụ riba ụmụaka ahụ ya achọ anya ọchọ mana jejie atụweghị ogwute n'ụwa ọgụ alright ọdụzie ka na nzuga na-eme na anya si ha na-achọrọ dị ịba na-achọrọ dị ịba ewesị ya makwa na onye nọ n'obi ụmụdị na ha ya emelikwa ewe ọmara mmọnwụ mgbe obi ụmụdị obi na-achọ ndị ọzọ dara Nnewi na Igwe Orizu bụ ọkaka na Nnewi amakpụrụ mmọnwụ mmiri aka adịke Nnewi si mmadụ nọ anachi Nnewi ya pụọ na ha ya emeli ebe a anyị na ndị kirikiri obi ndị ọzọ amara m ọsọ na egwu ịnyaba maka bongo ma ụmụnne ala mgbe ụzọ kara lebere ọgọ bude ndị obi ya ụfọdụ mara mmụọ ji afọ na ha yi emelichi ebe a adị na nwata oge a efere m ezigbo mpe Ajofia bido ha ma chọkwara ịhapụ ya bụ mana ha bịazie adị ndị otu ha bịazie nene ka mara ka ife obodo a na-asị ya na egbuo nwatakịrị ya na-agụ karịkwọrọ nke ọzọ ebu dị n'ala Igbo ọkwanye ozu nsogbu na egwu ọ na-agụ karịrị ọzọ ebune ha ịghọtana ife ọgba njọjọ mmadụ mana egwu ọ na-agụ karịrị ọzọ ebune ha alright achọzi ife anyị eme asịjọ ọrachi hapịa ọzọ Things Fall Apart Ajofia bido 1981 Things Fall Apart ka a ga-emecha 85 ọzọ 86 o wee si London nata maka na ndị Britain sponsor BBC ha nwe sponsor ya osi London nata Ajofia mgbego na wee nọbaju ọgụ na ya emechi ndị ya mana ogidi akwụkwọ ojoko ara na-agasị ebe nwanne nna m o nwere ọka dị bafe ọmụ ka o jikwu merụ nwa ụmụilili ụmụaka mụtara ya ọ apụcha mpe mana ọmụ na-anọdebe oge niile na-agasa akwụkwọ ojoko ahụ ebe a owuwe oche ka o siri ha jebụla akwụkwọ ojoko richu ọkụ lụọ na Ajofia n'onwe nwesi seto indọstrị isi a na-abụe na nsogbu adịrọ n'onwe ibe meri mebi n'onwe Ajofia bịara seto si mba na ya agbanye ndị n'ife ọ seto mezigi ugbeligo mgbe o kwunye anya na ya chacha nwaanyị ha eji mee ụdịfa ka Ajofia ji mecha ife ha ka Things Fall Apart representi Nnewi representi ebe dị iche iche na Igbo so ọ bụ ebe imezi etu a
ọnya ji kpatara okwu na ụda ahụ ya ekwesị na ha ya akwụ m ụgwọ kọmọ 1000 kebe ka 2000 ndị agụnyere ya kọmọ 1000 2000 ha nwa kwụnye ya n'ọzi ịgbakwazi a na-emezi na 86 ahụ ọ pụtaziri anọzie nzukọ n'obomoji ọnụ etu osi gwado n'obomoji ọnụ n'ọzọ bụ na-agwa m ndị otu ha ama na aṅụ iyi mana ha na-agwa m ibe anọta na nzukọ ya ndị bụ ndị ụfọdụ n'anya karịa maka spite of iyi ya ọtụtụ lagị ebe ahụ nọ ọsọ ya bụ ndị ọzọ bụrụ aha ka m gwa ya otu ukwu onwe obodo lagịrị Ajọfia ka ọzọ bụ onwe mana ya ma maka ọ dụbụ ya n'ahụ egwu ha na-agụbịa ji ọgba ha ndị okenye ha si ga-ejekwa n'ele ebulu oche bịa jee apụta nwa egụgharị ọzọ eburu niile na-egwu agụgharị mụọ otu ọbụla na-egwu nna ya ekwusịrị ji ya eweghachi na nzukọ anyị na ga-enweta nche egwu na m egwu na n'ọwụ ga-enweta ka bịa mara ha ma ọnwụ mba ha oze bụ n'ọrịa ọnya nne bụ nsogbu nnabụ ha oze bụ n'ọrịa oze bụ n'ime mmụnwa na-ajụ ajụ ejiri eme research ama na mmemme ndị ibe n'ala Igbo anyị emecha jiri mpọpụ gasị egwu nna bụ ife ọtọ etu a ndị kasị agwa anyị na nna anyị ha bụ ekwensu mụnwa na-eriri ife niile ọ bụ na ha wuru ekwensu mmiri ogbowuru mmiri ekwensu mmiri mamị wata mara ibe na-aja mechi dị ikpe amaghị ga-ejekute mmiri kezi ebe ọ na ibi ọjọọ ga-agụ ejekute nke ọba besaida so na-agba ibe niile ọtọ mana ha ka eweje aka n'ụzọ ebule ha ma eweje aka na mmụọ ọbụla a na-epromote ife omenala nọ na nkọmpozi wee gwa na makwa ha bụ ndị omenala kwesịnata n'ife ụfọdụ wepụnata n'ife ụfọdụ ọpụrụ na-akpata ndị ọka ji kpọọ ife anyị na-eme asị nke na-eme ụdị ndị ọka meje kịta ọ ndị ọka ebe Ajọfia na-eje bonye chi nait sokwe jee niile onye chi nait bụ ọfọ ha nwere sekwuru ana kpachacha ọfọ binie kwe ebinie nye onwe nne debere ụkọchukwu ma ọfada ọ na-abịa bụ na ebukọ acha na pan mekulas bute ndị otu so ọ ife niile a mana kịta okwu ahụ ebie na anyị araghị ma ọzọ obodo ma ụkpa ma obodo dị iche na ihe ala ma ndị Nnewi anwa na obodo ha nwa amacha na ife a duzuru onwe iche ọ pụtaghị chalenji mmụọ ọbụla ara na chalenji kwa ụka nọ n'ilu ka m na-atụ ha na chalenji ụka bụ nọ n'ilu ka m na-atụ ka ha makwuo ị na-achịkwa na alụrụ alụ emechi na-asị gị jee Horiland ebe ahụ ị na-agbakọ Horiland ụbọbụ ga-enuri na iwere otu ọba ụkwụ aka na Israel gata gwuo bọmbụ iwere ya ka aka dị kabọ mana na nna gị udodo na ị na-agba ya na-ekwensu ana alụrụ alụ chekwa ya eche ọ ife bienu nna anyị ndewo oge ị na-akọwara anyị ife ego na ndị mmadụ jere mgbe ị na-akwado onye bụ ọnụ isi wee gwata anyị maka egwu gị na oge anyị na-etolite anyị ma ọtụtụ egwu dị iche iche egoro nke ka na-ada ụda wee ruo kịta ya bụ egwu egoro maka ụfọdụ bịara na-asị na ọ bụrụ ngụgụ na mmadụ na-ede elu gị ka ịgwagide anyị ọ mmadụ na-ede elu gị ya bụ ka ọ na-egwu ndị mmọnwụ na-agụwaga ka ọ nọọ egwu mma anụ koros ndị mmụọ mana a na-atụ amụ nwayọọ yọyọ pụta ka egbuo nwayọọ yọyọ oketịba gba ukwe onye nwana nwayọọ ọyịba ka ihe ezigbo dị egwu bịalụbelu chacha atụka nna ma mpụ na nwayọọ yọyọ ndebe anyị na especially ndị na-azụ ana ka nna akpe were ife a ngwere etinye ndị na-agasị na mmadụ bịara abịa ọ bụ anyị nwa ka a na-akpọ ndị obi na ụmụ odim ụdị nye ndị obi ọ bụ anyị nwa anyị nwe obi ụmụ odim jụọ ase
ara agba anyị ndị bịara bịa mana ị bịa nnukwu nna anyị siri ọjọọ otonu dị na agụ ka ebi eri ejikwa na anyị nwa arọzi ndị bịara bịa enwezie ndị nọdụrụ anyị anyị na ndị ha bịara bịa so njide kọmpozu egwu ebe a na ilo kwere ilu ụlọ mmecha kere ndị ajụ bịa jiji ya mgbe si nọ Christian convert ndị ọmụta ọgbakarịa ndị ọmụta ọgbakarịa ma ndị ya ekpocha mmụọ n'ọkpa ma ndị ya emechija ife omenala ịtụtụrịta je na mmiri na-apịa ekwensu mami wata mmiri elu ekwensu mmiri ugwu ekwensu mmiri nke a mechisikwa mmadụ dịkwa nkutere mmiri nke ahụ na-ekwurucha anyị eweta ọdụm anyị ka nke ọ dị na so ọ ga-etu nsi ndị ọzọ ebi na-agụ egwu niile mana ọsọ gbuo kachaje ndị ọrụ egwu a ga-abụji ịchọchazie ndị nwanne aba gburu onwe nke a na-agụ ụgbọ bembem ụgbọ nke alụcha kara na ihe ọbụ ụgbọ bembem ụgbọ mana nwere ibe a ga-edi na ya atọ ụtọ wee chọtara akwụkwọ n'ebe research jegide oche inu na-atụchacha na-asị kedu dị ife a yiri igbo ụkwụ ọnụ ndị onye ife a sutu igbo ndị kwesịrị ịkụ ụdị ọnụ a egbe ebiri ibe ya napịa ọ ibe a na-eme ọ ibe ndị igbo na-eme so mmanụ koros ikwe egwu ekwe ọtụ ụtọ mana ha nwere ama ọdị na-adị ya mabara ụmụ ojii ha ji ebe nwa na-agbagbuo mmadụ mabara ụmụ ojii eje ebe anyị ntawụzi ndị ntawụzi ọkwa ife ka ya adago ndị agụcha ife a ewu trak 1-7 n'ihu ya ebe kwara gị egwukwa wetakwa koros iche ọzọ egwu aka ọgbugbo egwu m tata reverend feles ji egwe obriri ma ndị ụkọchukwu na-ezu ibe zoro m ga-egolu na zoro mkpọ ha ga-egoli ya maka ama na ibe ji ekwu okwuchukwu dị ya ọfụma ha nwa ma so ọwụ a na-emezi research a na anọkarị okwu ebe mmadụ adapụta m obodo anakata na-asị n'azụ nke a ichejikwa na-echenji ịgbanwere agbanwe ọgbanwe nkwụgbarị anyụ nkwụ taịm tebụl degharịa agbanwekwa ibe etu esi edo ya mara ka mmadụ kata ọbụta esi n'elu ụlọ bitụrụ aka bịa mụ na abacha nkata 1 hour 2 hours ọ bụkụta ọlịrị gịnị mba chọọ ije kọbili ọfis na headquarters ma ọ ebe ọzọ eje mmanụ nwere ibe na-anọkarị n'ụlọ nna dị echebe oge niile nche gị n'ikekwe 5 aka ụmụ osisi nke kpere apụọ ma apụọ etu esiri etu ahụ ka nsogbu enweta agịrị isi niile njem ife niile na-eme etu ya na-asị na egwu nwere onye na-akọmpozi ya ọ na Michael Jackson wụ na ọgbọ mmadụ ọgụ ọnụ nke Igbo one ebe ọ ga-asị ego ife dịka ihe enyo na-ese nzana ọ egbu ndị ọzọ ebiri nke ọma ma ha nwe agụrụ ọnya n'ụdị a itekwa na-agụ ka esi jee obodo nwana kpaa mmadụ gbuo mmadụ obu iba egbu kpaa ma m checha ka ife ihe enyo ya ọzọ ga-etakasị bata mgbe sị na ụdị ife aka meji prezi ndị takasị bọọlụ maka afụrụ m ife ha mere ndị ka ife anyị ụta akpalitekwana ọ dị ife chọrọ achọ ife gbasara difensi nche ana m ede ha chụta ide ha n'akwụkwọ ime ife ọjọọ ana m apụta were nwere njin aba ebe 2,000 5,000 nye ha ka ọ na ọnwụna mpụtakwa ha ebe ọzọ njikwa ha na-emezegoro ife ndị ede ife ahụ uche kere ife mejikwa okwu mprezikwa ife anyị ụba nnukwu ọga bidoro elu ọ ife kwesịrị nwebi eprezikwa ha nwa ghọtara mana korosis nji agwụna na ndị ede kere koros yesu maka enye uche tọrọ m ụtọ nnọọ na-agazikwe biko o nwere ndụmọdụ ị nwere ike inye ụmụazị kịta na-etolite
n'ụzọ ha si eti mmọnwụ ị na-ege egwu ngasị iya ga anụ ka na-abịa n'ọkwa na agwa ndị na-emefe na-agụ oge na-ege egwu ụfọdụ iya ga anụ ya o nwere nke ngoro a na-ekwe wee sị ha ọnwụ ụlọ oyibo abịaghị ana n'ụwa mgbe ife anya na-eme na onye kweghị ekpetara ya ụdị ịba mana kịta ahụzi to reform to reshape ịgbanweghara ife ọnya ka mma ụmụ okorobịa mụ na ha na-eji 911 kịta moto otuzi beyond 911 ụfọdụ anụmanụ kara izugbo trela yi anụ na ijere mba nwee nsogbu ọbụla chacha mana onye ọzọ nwoke ọmada nsi mmadụ obodo ejena ọgụ agara ọzi n'ife ife abịara anya kpata na Ajofia na-eji ife almost every day anya kpatara ya na nsogbu ọbụla maka mụ apụtara ụwa to reform ya na-akparị ndị amị ya na-akparị ụkọchukwu ma ọfadị ya na-akparị nwaanyị ọbụla ya na ntị chacha onwere ebe onye agha pụtara tụtụrụ okwute gbu ya na glaasị moto asị na enwe moto doo nna cheregodu ego one ka ọ pụtara n'ụdị onye a otuchakwa ọtụtụ ụlọ be anyị na Nnewi amamife anyị eme ego one ka ọ pụtara asị ha nke nna m nwa onwekwo nke ndị na-abịa nye nya asị nya chọọ ka esitiri nke mma doo na ọ mara ụma ọ nghọta nke m enwere egwu ka ị asị na egwu a ka ị ka like onwe nke maka na-eche anya eche onwe nke ga like nke agụrụ na ara agba ka Ajofia anya gwa gị ụzọ gbọrọ ike eji iwe gị ya iwu akpasịghị ha ndị ọzọ eburu ịghọtara mmadụ atụrụ na ka ilu achọghọ mgbuo onye n'ọwụ ilu ka eji gwa agwụkwatu ya ilu ka eji rigota ya ilu ka eji lebụl ya ilu ka ejikwa gbada onye ọ na-echekwa eche achọrọ m okeke achọrọ m oke afọ ebidoro ihe a jekwa kpara akwụkwọ ojoko ka a chakwara ha n'ụzọ kparịghara ugwu mmadụ ịma na agwọ ahụ nwere onye nwere agwọ o jiri nne na Nnewi ebe a egwuru anya ọkụ chekwa dị otu obere nwata mana ọ na ife nchọpụtawo na mmụọ ka ife na-emesi kpata na mmụọ na-akpachara m ụzọ tupu ibu onye meri ozi ebiri n'ụwa otikwerigo maka ọgwụ iyi arụsị andụ ife dụrụ otu ọzọ ebiri amacha nwe ya nke a bụ na okwu dapụtara ya chagbasasị ya otisasị ha ncha asịa nwaanyị unu ji mee ife na-etu a onye jekwa m ife a ga-atụ nsọrọ pat sọsọ na BBC gbasasị ụwa niile otisasị ha ncha niile ndị ọzọ ebiri ha chikwazi n'azụ na-ewetara m ego na ndị ụka dị iche iche ụfọdụ si na iji ọgwụ eti mmọnwụ nọ n'ime ọfịa ka iji alụ mmọnwụ akụkọ na-egwu o nwere oge na-agaghị n'ime ọfịa maka my father onye sabat ọ gbara ibe omenala asị so mana n'ime ọfịa mmiri zoro ebe onye gbuo ebe nwanne nna m a na-akpọ ọka n'ime mụ ka o ji mara nwa a na-agụ mmụọ laki mmụọ too much aka nụ ahụ mana ime ntị m Ajofia mmeweta n'iwu nọ ma ya ara ka mmiri mmechi ya mana ọ jee ma akwụkwọ ojoko ụdị bọdị akwụkwọ ọjụ oge enyi kata dịcha akwụkwọ na refede mpiri dị iwe uwe na m ihe ụmụ oguru ụlọ etu a na-eduezie maka ọka ihe ọnwa isii o ji bido odomineti mmụọ onye na-edoro na Nnewi ndị ọgaranya ụsụsụ ya ka ha ma ụfọdụ kata na-asị na ego isi gwara ọgwụ wee na orizi motos gwara ọgwụ wee nwee nweta agbalụzi ụmụ isi ala Igbo ọwụ ndị politishan ndị ga-ebi isi chọọ ka ụmụ okorobịa fido oge irigiri so n'azụ bute nnukwu anwụrụ ya ya zakwunye elu okosi mba Afrịka esi ọwụrụ ju na-achọ kpọkọbi odogwu n'ime na-achọta ikikiri odogwu dị nkenke ma ọ bụ konsekwensi dị nkenke echekwa
chọọ mmadụ isi ka e were erikwata ego achịcha gwa na mmadụ na mma chọ ka ọ dị ogirigiri ọ bụ trela ahịa ha kwụrụ ụgwọ trela mgbasi bute na a na-ejife gbacha politiks a ọnụ were ọwụrụ ụmụahịa ọwụrụ ugwu asa ka a na-eje efe n'elu ndị ọbụla flag elu pati ọbụla anyị na-ejere ife eturugodu ha ugo ifuru ya etu o si wee dị ịma na ihe blame sha people na-egwuru egwu si na ha agba aka Ajofia nwere ike misinterpret egwu ahụ na-ekwadoro ijere ọkụ mmụọ je bute ike iji eti Naijiria n'anya ndị ọzọ ebere ama ha ka ha si n'ụba o ji ahụ akwadoro ala ka etiricha ihe ọbụla ha bịazie n'ụba nke obi ha adọrọzi n'otu obi ha dọrọzi n'otu chacha ha gbasasị ya maka etu anyị si agụ egwu ka agwụ ndebe anyị na-abịa one by one dasị m nna jidekwe gị na ha chọọ ka akwatuo ihe ụfọdụ bịara agwa nsogbu ndị gọlfadasị a na-enye ya n'ọzọ obodo mana ndị ọzọ obodo ife anaghị ego ma anyị na-azụ ghọtara ka mụnwa tu mọchuo na mụnwa na emekwebuo n'ọgwụ maka ọ na-agbaghị n'ọgwụ merieri nchacha maka poison so mana ọzọ bụ lọbasọ mụọ ofu ekwe especially ka na-eme onye izizi buru ụzọ ka Ajofia ka uwu chief akatu egwu n'ọzọ obodo nwa otu ọgbajie na nza n'ọzọ obodo ọ bụ onye a na-akpa agụsị na ọfọdụ dutere ya ejikwanya gwu egwu ma politiks nke ahụ na ọzọ igbo gbechasị onwe ha ihe egwu agụsị ọfọ iri ime n'ụkwụ chacha ọzọ igbo gbechasị onwe ha ihe gbote ụmụaka ha rị ka ọzọ igbo lakịrị ife nne mgbe okenye ha gwọ mkpa isi kama na ọ na-abịaje bute ihe a ha ṅụrụ n'ọzọ eburu edebe ahịa na ahịa akwụkwọ okenye nọ n'ụlọ na-egwu amụọ n'ọgbụ na ha emechi ife niile a etu anaghị eje na ha na nwata akwa ka mmụọ ọfụkwa ha ka bụ ụbọchị ebe Ajofia eje ha sị nwata bụ echefujere ha ebe detuni ofu Ajofia ka na-eche nyanwa maka onwe ụdị egwu mma gụ ọzọ eburu ya agụkwa ya gwatarị egwu ha niile atụrụ nya atụtụ kompozu ya kompozuo mgbe ya ọgwụla egwu nya ka nji aga then ife ndị oyibo na-ekwu that trouble make certain things grow up okwuru ka mụ na ha mezie ntụtụ gbara agbaji egwu ha gọrọgbọbụ ekwure na-efere ji agụ egwu anwa mere ọmpompozu ara atọ ụtọ mmejọ ọtọ ụtọ ụfọdụ ndị na-ekwu na ekwesịghị iji oyibo wee gụọ egwu n'egwu mmọnwụ mana ịma na ụfọdụ egwu na-eme ya iji oyibo wee ọnụ nkwụgbara anyị ya nkwụ ebuga ebe a na-eme ha ntị n'ọnwụ na n'oyibo abịakwa na n'ụwa m ibe anyị anya na-eme onye ekwetara ya wezi ahụ but this is the time to advance the songs from our micro to macro language to macro language emechie dị mana we are lovers of Igbo language mana opelumpe Igbo nwere ebe o jedebere oge na agwa basa jụ alụ na ọlụ na ọ na-eme ewepụta na any regime elu anụ ọda regime ka na-agwa unu disappointri ABC nwosu enye Mbadruju ejekwa Mbadruju unu chọọ ide onwe onye yi ejekwasị ya gọọmenti gbadoro ya ọkpa n'obi ya ka ya ede emechara bịakwa na trisi ngige ọnụ nwa garịa Peter Obi won the election mana ọnụ nwa si by force na onye ụnụ chọọ ọnụ PDP so njikwa Obasanjo ọra mmago dịkwa ọnụ Igbo ka m na-ekwu ya ndị emere n'ilu mgbe onye si na ọrụ ilu dị iche ka ji kompozie onye ọkwụzie ka ọ alụrụ ya na ịkọwasị na alụ kịta mmago dị egwu kịta onye na-agwa ya n'Igbo onye kweneme onwe nsọ mmụọ nwere ewepụrụ nke a ga-eji nwecha nsọ niile aha kpatara eji eje eme films dị iche iche onwe nnukwu ife ya gbasa ụwa niile eje ya
ebe ahụ na-atụ wide and wide anyị eji aba moto oge mbụ mmụọ ofu ekiri ịba moto o siri ike aga asị nọ n'ime ọbịa oge ahụ bụrụ nke dị egwu isi ebe a jee ebe niile ka anyị gedebe erigobe nọrọ aba moto ife ọzọ ebiri ịba moto ma aeroplane o siri ike ọzọ ebiri ya afụ na South Africa ndebe anyị kwa na nrụ ya ịma nọ nke ụmụaka mana ọwụ ha nke enyi dị n'otu nnukwu otu aha mba nwere nsọ niile ahụ ejelu anụ nsọ niile ahụ dịka mmụọ tụtara onye dịka nakọlịta egwu niile akpọ bozue ọgwụla egwu njizie na-etiwazi ife na zoro m n'ala Igbo ma ma akpa eweje aka n'ịchalenji ndị ọwụ na isi na ọhụ ngụ nwe ị na-akpọ mmọnwụ Ajofia Nnewi na ọhụ ngụ nwe nọ Nnewi nwe Igbo na kọlịta Nnewi na ife ma ọ na-ebe ma a na na-atakwa ma Hausa ahụ ma Yoruba obodo ọzọ ka ọ bụrụ maka ụmụaka ya etiride bụ asị na nke ahụ nke ngo nyaba nke mbana ya ọkwara otu nneri n'ọwụlụ obiazi kewa ya nke ndị akabongo onye wuzigo onye akabongo n'iji emeri ya nke akabọ nlụkọ nke edo ọjị ọmasị ọtọrọ ụtọ onye abata na ntọgo trela oju and chi ha warning na ife eji akpụ na asị ife a na-ese ese ma o siga nkịtị siga heti onye kama na ọwụ ife mkpọzi ya sịrị na ịhapụ onye siga ụmụaka na-ere ele na 100 foot road ihe egwutazie ma ọ chụrụ iyi ifere ya ịbịazie na-elezi nkịtazi nke karị gị apụtara mkpụrụ mmiri ife a ji hapụ ife ndị a so onye akpata na ndị ejecha obodo dị iche iche anya n'oge ya anya chacha na onwegode great politicians eme ka enutere ụmụaja mpụ ka akụrụ isi asị na asị ajụrụ ya ajụ amụnwa ya kọwa bikos amụrụ nya mụ ọtụtụ na-asị mụrụ ya mgba nsị ya onwe ebe onofụrụ ụlọ akwụkwọ onofụrụ njem ya apụta n'ụwa ọdụ na-arụ debe anyị mmiri anyị eme mmeri mana ọ bụrụ nkịtị onofukwara obodo na-ata Igbo and surrounding towns of villages mechara oche ha nche niile na-ata Igbo mana akpa abịazi ụtọ ibe a na-atọ ha ụfọdụ ga-eji aka ekpe ebibi ụfọdụ isi n'aka na-eweta infọmeshọn gbago dị afọ onwe ebe ụlọ ma m jere onwe ya jekwara mụọ asị ya na ọtụtụ mba na-eti Ajofia na-edegori ha ọzọkpọjọ ọtụtụ afọ a chọrọ ya achọ kama n'ọnụ ọrụ ọhụrụ anyị nwawere ojoko obi nwawara na ke nwaweji ojoko nwawalakwa na anaghị oji ojoko a buru da maka ihe nwawezi ojoko jekwa na anụ ọkpọ nkụ na ife adọrọ na zọ ya kwachi ọkọ abịakwa ọnya mana ya like kacha ezelu like awụrụ mmụọ etinye na museum or something etigo na museum ọ dị mma mana nwekwa ụmụaka mụtara ya na ọ dị na ahị n'ezigbo from nature bịakwa ụwa etu nsi bịa ihe ọtọ ya atọ ọnụ ọnyarị oyizie nne na n'Igbo ọtọ atọ maka inwekwa ike ịmụta nwa ya ụdị ịbana ndị ife ị na-ekwu about ọdụ ka in the future nwaanyị ya etiri mmụọ amara m nkwụ gbara anyụgharị nkwụ ife abụrụ oge a ebe oliva dị koku esi bịa zie m na nna nwụrụ nchi a na-ada oliva gwọrọ onye nke anyị etu o si egbu enwesị na nabata ebuchacha enwesị wee biyo egwu ọ promotion ka ọwụ na ụnụ mara ife a na-eri wee batakwa ozu sigba ma ọ katọ nkwụ kasị mba n'ọrọ mmọnwụ n'ọrọ mmanya ma ọ isi akwa n'ọmụọ ka iti mesi akwụkwọ nwaanyị nwụrụ ha wee gwa m na nwaanyị chiri eje anya na na-eji mmụọ nwa akwe so bido oge aha ebe 80% of ife anyị na-eje eje na mba na ụkarị nwaanyị ka a na-eji akwa ma Enugu steeti niile na Nsụka
Nkanu East, Nkanu West, one carry. See how no in this you see the camera to shadow. Nothing emana. After all, like this was one more wine, so such a great year. I said, I'm all back with you. And try to have a Christmas. So I walk with you. All right. So I'm go by life. I go engage your maker. If you are not particular, and make way to that. So, deep in a use when in a game research for on a general effortlessly or seamlessly. On a dear effortlessly. Man, I go by the alcohol. But I don't know if ever man, I have a pencil on a bureau. Oh, what about a baby? A man, I know the quality he can man was on Adam. A little when you're the two. So, I'm very getting my radio sessions. My even but my boy, I get no mind, you know. Mother, and say I'm working that. The moment you lose you, with program, not missing a matter, with a track. But even after mission child, I don't want to go to no tracks. You know, you make even meaning. But I know, you get it, and Doka, especially no one, before you go there, but I use us in those I was even a message, no, but I know get a particular, but and very good, but I go to the blue, but I got better one. If you are, and then my like it well. Or if they are monotonous songs. You go again in there. So, our inspiration, we were the seeker. Oh, Nyawa. Pasana, Ronda, which a PhD. I want that walk, not to catch up Badania. I walk General Del. I got Chalojana in Africa. Things from my part, we'll go on a lower degree. Was it degrees into German over there? Just in code every day to her. On Nazi. A professor, doctorate degree holder. Encyclopedia. A doctorate degree holder. I know you work at Goya. Or Java. I don't have no today, tomorrow, no more. If I die today, while forming this society, in spite of parents, I toiled without a moment of rest. Today, in anything that relates to proverbs, I am a whole encyclopedia. So, I'm said to Aguaya, good way. People bother. He was that one does. It's a what that. It is what I get. Na ndio enwere egwu anyị na-alụkarị na n'ikuku ka inyegodo anyị aka otu godori nke a na-ekwu mabalụ ụbọchị na-asụ egwu asụ n'ụlọ mma ekwere m ekwe na nke emere ngụpụta kacha ụtọ gbabalụ ụbọchị ya bụ ugwu siri ike rinne gbabalụ ụbọchị mana ọ bụzi nke ka eji arị ya gbabalụ ụbọchị ndekwu ya marụ bido gbabalụ ụbọchị asị na ọ hara kata ka ọ na-agazi gbabalụ ụbọchị onye ụwa enwe enyi ọgba ahụhụ gbabalụ ụbọchị onye amụma ara adịle na amụrụ ya gbabalụ ụbọchị ya na nke ụtọbịa bụ nwanne gbabalụ ụbọchị anụ uve bụ udene ka ọ na-azakwu gbabalụ ụbọchị mana aja ara awa nke nu kpamkpam ụrụ abịa igbu udene n'ọbụ ụkwọ ntụ gbabalụ ụbọchị ịda mba ị na-aghachi azụ ọganiru arọ maka onye nke ụlọpụ obi onye ngalabada bụ onye ezu ha bụ ezuru ezu eme alụrụ alụ eme nchukwa
Ojuonu egbu ọjị saa. Mawalu moji. Abacha lekwa gafere ọdụdụ oke. Mawalu moji. Ọ bụrụ dike aka gị ife ọkarụ. Mawalu moji. Oju mengwa foto ọkụkọ mkpụrụ akwụ. Mawalu moji. Onye ya shi n'ogwu baga na doji. Mawalu moji. Ebe agba n'ife ọpụ na ọchaghalụkwa. Mawalu moji. Ojiri ọnụ lecha ogbeli ile shalụ. Mawalu moji. Ofu na-evivi egwele abalị megharịkwa. Mawalu moji. Ọnụ efu na-alụ nọ n'aja igwugwu. Mawalu moji. Ma ikuku bịa ọtụ unyu nọ n'ogbo mmiri. Mawalu moji. Ụchụgbakwo ndị uju egwu ji abalị agba. Mawalu moji. Anasokwo ndị oji egwu eti mmanwụ. Mawalu moji. Mgbe ngana ngana. Mawalu moji. Mgbugbe gbugbe kpuru ọfịa. Mawalu Ma moji. na-enwere ajọ mmụọ oji isi ajọ ọkụ. Mawalu moji. Azụ anụ ka ogburigo ntị echie. Mawalu moji. Isi na-ebu ogidi ọwa nkụtara agbụ. Mawalu moji. Chọọ nwoke na nwoke du n'obi. Mawalu moji. Ebunu kwuru na nwoke na-eri n'ude. Mawalu moji. Ọgbakọta agbakwuru ka eji ama dike. Mawalu moji. Ọ dị ka mgbe umedọ n'ikpere mmiri. Mawalu moji. Ebili tụcha na arụ mgbu mojuru ike. Mawalu moji. Ụbọchị ntị ka ejiri keye. Mawalu moji. Na ntachi obi njiji bụ ji aga n'ugwu. Mawalu moji. Ụganịda ka ọ dabụrụ ya ma abụba. Mawalu moji. Izokozo arụ mmiri ogugu jajarala. Mawalu moji. Ọkụ na-abụ itoolugo. Mawalu moji. Ụlọ gbọba ezi n'azụ. Mawalu moji. Kama na ọ na-edebekwa iwu obodo. Mawalu moji. Okwu na ụka ghara ịghakọ ife obodo isi. Mawalu moji. Akụ ọrụ n'ogbe gota na macha ọrụ. Mawalu moji. Onye chere ife ọzọ sotu ife o ji bịa ụwa. Mawalu moji. Agụgụ kata bunye ya ụwa niile. Mawalu moji. Anyị atọ nwa nduru na akpa akịdị. Mawalu moji. Ajọ na-achụla akara aka. Mawalu moji. Osi na-akwụ dapụ jebe n'ọjị kelu. Mawalu Si nwa ebu na ọgbakọrọcha anya bụ agụ ya ebu ya. Mawalu moji. Ọrịa bụ oru ya na ya agbụrị na ama. Mawalu moji. Na ya ghọtọ na-edo n'enu. Mawalu moji. Afọ ego ife na njuju ara jụta ife. Mawalu moji. Ebe ama nara ekpu afọ ime aka. Mawalu moji. Si na-egbokata ide ọkwapụ mgbo n'ụwa. Mawalu moji. Ka pịachalụ ilo nọ ya bara anyị. Pịachalụ ilo. Ebosi dị ụwa dị ọnụ. Pịachalụ Si ilo. egbozila nwebunu ọsọ ka o ji arị ugwu. Pịachalụ Si ilo. ekwe n'ome nke abụrụ arịrị n'aba mmụọ. Pịachalụ ilo. Ife dị iche dị n'iru enwe n'ogbo. Pịachalụ ilo. Atụrụ na n'olu n'ọbụ dị ya na-akụgharịa. Pịachalụ ilo. Ọkụkọ ji ihe ejikọ na-akwa ọcha. Pịachalụ ilo. Anụ ọbịa ya bụ anụ nọ n'olu. Pịachalụ ilo. Akwa ọkụkọ ọdọ na nkata. Pịachalụ ilo. Ama nke bụ oke na nwunye. Pịachalụ ilo. A na-ama ngwọrọ n'ụgbọ. Pịachalụ ilo. Ama afọ ya mụ eze n'iru. Pịachalụ ilo. Onyinye amala dị n'iche n'iche. Pịachalụ ilo. Onye ma ngwugwu onye ukwu buru bịaba. Pịachalụ ilo. Onye ma agwọ ọgbata obi nye eke. Pịachalụ ilo. Onye kalụ obi adabakwa ọdụ ọna. Pịachalụ ilo. Na ajụjụ a na-abịazie n'uju ewu. Pịachalụ ilo. Kodo na mba egeberu mba nnenu. Pịachalụ ilo. Ọkpụmatụ bụ ebe kọdụ bụ egwu ojukwu ike mba nnewu dịka ukwu ha gburugburu enyi tara gbosi ha. Pịachalụ ilo. Leghara ebe anya na iya ma ha. Pịachalụ ilo. Site n'ije ọba n'okwu ọnụ n'omume. Pịachalụ ilo. Ọ bụrụgodị nwata ka ọ bụ. Pịachalụ Ha ilo. rụsara n'aka na abụ ka eji ebu ihe. Pịachalụ ilo. Sabọ na-ehazi ebe o siri bịa eteka. Pịachalụ ilo. Ebe o siri bịa eteka. Pịachalụ ilo. Esetepụ aka na-arụ. Pịachalụ ilo. Ebe o siri bịa eteka. Pịachalụ ilo. Ibu nọ nabata ọbịarubegu. Pịachalụ ilo.
ebe o siri bete ka pịachalụ ilo Ekene mara onye na-etu gị afa pịachalụ ilo ebe o siri bete ka pịachalụ ilo Gugo feke mara ọchị nketa pịachalụ ilo ebe o siri bete ka pịachalụ ilo ebe na-arịrị akpọ n'obodo ikpe pịachalụ ilo ebe o siri bete ka pịachalụ ilo ụlọ jugo barụ na nkata ọjị pịachalụ ilo ebe o siri bete ka pịachalụ ilo na-eche gugo oke atụrụ m nwa nkakpụ pịachalụ ilo ebe o siri bete ka pịachalụ ụzụ ilo na-eruli igbo ọgbọ ofe kegharị pịachalụ ilo ebe o siri bete ka pịachalụ ilo Feki na-ata gugo ya ezu dike pịachalụ ilo ebe o siri bete ka pịachalụ ilo Mbido omimi ji nwa ya elu n'ikpe pịachalụ ilo ebe o siri bete ka pịachalụ ilo ụbara eji onye bịara ụwa n'ugwu ojii pịachalụ ilo ebe o siri bete ka pịachalụ ozi ọbịara ilo usi n'izu agbalụ n'ọrụ mmụọ pịachalụ ilo ebe o siri bete ka pịachalụ ilo Kantụ nnu arọ ife ọ bịara ya emerụ pịachalụ ilo ebe o siri bete ka pịachalụ ilo Nna anyị ndewo. A prophet, a poet, a performer, or a philosopher? Isara gịnị mere? Which of these P's do you consider yourself the most? Because we actually want to agree that you're all of them. So which of these P's do you consider yourself? A prophet, a poet, a performer, or a philosopher? A poet and a philosopher. Maka ife jiri owuru philosophy na ana m echebi echiche. Kedu ife anyị Igbo? Egwu ndị detụrụ na akwụkwọ nọ dundungbayom nwa agadi nwaanyị dundungbayom mana nwere ike mbata ụdị egwu aga ịghọtara achọ nkiri ife anyị Igbo. Kedu ụdị ndị a eji ụdị egwu agwa okwu ma ụra tụrụ elu etu esimiri ha chara gị karịa ogbuo nụ ịghọtara njejekwa obodo a nya etuja nda ebe akụja ndeni na nsi mana na-enwe akpụkọ anụ latụkwalụ ebe ọ na n'ụka niile unu ụka niile ebe a na-egbu ama akwụkwọ ndị nna ha wụcha dibịa nne na nna ha wụ dibịa na-emezie anya wụrụ atụrụ ndụ tụkwa n'elu na enwe ahụ agwa ha apụkwara n'okwu agwọ ọ bụrụ okokoko na ife alụ ewefụkwa dị elu aja bụ agwọ otu ife aka aja bụ ebe ọ na ndị nna anya ya egbu ọkọ ọcha uwe mmifo asị na alụ ndị ekpere egbukwa pijin ọcha nke ahụ ahụrụ dị arụ mba. How would you like to be remembered? Ife mma icheta ife niile mere ịghọtagasị ọma mụnwa ahụmonye anụmọdụ ka MPK jos ụlọ nkịtị esi na-ewere ibe na-eti eti kpata na mbịa ofu enyi nwoke n'izu ọgụ na Zeperikomo mana afe ka ọ na-akpalite ma mụnwa chọrọ ịzụ dị apa ọ bụ ibe a na-akpọgide Ajofia Nnewi ma ọ bụ nwoke ka aba garụ ịdominate. So that means you want to be remembered more for your message. Ọ gwụcha maka njezu onwe nzolu na foto mfe na ọnwụ na wepụta onwe ma na nna aga ma aba gara m Ọnịcha bụ obodo ji a chọrọ nyere mba cha. In the end, ndị a na-eji egwu now na-agụgharịgasị egwu without giving you credit. Ife na-ajụ these young people na-release
how do remix live to your intellectual property? Happens to have studio what do you have to say about it, or what's your thought about this development? Any work can cope or any state. Ajike one back. Or of why you go to Ajapa to any new go. I want another question. Umadi by the I say had in the good on my bushi. On my bashi. I do think they were people forest. Ajofia my bushi. How go to go can you Japan and football of you? The net your moina, you might be getting nasi. One come ma. So I do it to see what happened that only we give them very good. And I continue. And then I back on bike, I couldn't my supporters, Mobodo the teacher. See how on my good number, I'm never no. No, I'm one, I made a quiet unibe. When you work in a usual dispen. Why gallows pen to Chukwane no for Nakabe doju, good name we so many table. Yamanana is very innocent. Register. Na register chaya. No, I hasn't so. I have you come over YouTube. To a street, Ostibam. And I want to make any penny now. On Kendelenya. And the Lenya. It will see what I do. Mama knew him well when you go on a bed to tell him. Cataluno. Oh, it will open. I can open one night walking and go to Professor. I'm not nature. If that means if I go there, oh, you go we open like Kaguna young people go call. A jack one back one. I be easy to talk. No, my bob on the phone. Unless you always go near crew or go no news of crew. And Shabba and I am never even with Udepa. And I'm like it. Jay fetch a child, all good now you go to my shoulder. And then the Chinese philosophy of the Nima. Man who could even muddy Yamata. I can have musical instrument KJT. Ngwegu. Mankem, Ngwegu, meaning I will wear it. And as you know, not as a question more, no, a Kubezuku, of which I that philosophy. On ya then I. No one's going to concluding statement as a if you want to then it's more I want even where he said no. See, you man. I put her now. I only can go to Nebu. See, I met up one and cut an onion, so yes, you get. I got capital. I put not on the count of a kind of Jiva. The music, okay, could you a Catholic concord? It's a Jenny Anglican or Catholic night. Jenny nearly go for. From where the grandfather about my over to go to Glana. And look at how I have Ethiopia. See me there, other manante. Me peck or toto. Weapon number. Oh, yeah, and we're dog on a body in a carrier dona. And Nigeria, man, Yanante. Cha, Yana, Choronia. There's a deep of my God, Devil. So I will never go there. What's your aqua? I'm Fama, but I can't go, my God.